Igbo ụlọ ahụla ka o si wee dị. Anyị amụọla maka mkpụrụ edemede Igbo, abịachide Igbo, mụkwazi maka ụda onye dị na Uchume bịa na njedebe oge nke a gafee. Oge ọzọ anyị amalitekwa ihe ndị ọzọ dị mkpa dị mma anyị ga-eji wee mere ihe anyị na-enwe na-aga. Etu o si were kịta tupu anyị enwee ike ma ọ bụ tupu anyị emere ihe ndị ọzọ ga-esochi nke a iji wee kụziri Igbo a na-aga. Ọ ga-adị mkpa na ị ga-agwa anyị echiche gị. Ị nwere ike idetere akwụkwọ otu anyị edebanye akwụkwọ gị anya maka ịjụ ajụjụ ọbụla, ịchọ mgbaziri ọbụla, ịchọ ịjụ ihe ọbụla metụtara otu anya na-asụ Igbo. Omenala Igbo nwere ike dị na ya, mana ugbu a bụ asụsụ ka anyị na-edebanye anya. Anyị ga-esi na ọwara nke a detara anyị nke bụ obere ke bụ at gmail.com. Ka ọ dịgodo etu ugbu a, ịhụta na Facebook na ihe ndị ọzọ niile ọgba dị iche iche nwere na ịntanetị. Ka ọ dịgodo etu anyị na-emekwazi a na-aga n'ubi ọka ewee na-aga ndị